Afọmanụ ụmụ ọdịnala Igbo. Afọmanụ. Asị m ka chi afọta fọtara anyị ndụ, fọtara anyị udo, fọtara anyị aganiru. Asị m anyị gbuo n'iru ka anyị bute ngọzi, anyị gbuo n'azụ ka anyị bute ngọzi, anyị gbuo n'aka nri anyị bute ngọzi, anyị gbuo n'aka ekpe anyị bute ngọzi. Asị m onye chụọ anyị ya daa, si na akakaka ya ama anyị ma jiji ya ama anyị, si na anyị edi ka echi maka na echi adị agwụ agwụ. Anyị si na onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụọ. Ka mmụọ niile na ezumezu niile anyị na ha so wee bịa ụwa gbaala anyị ọgwụ, kwuola anyị ọnụ anyị, si na aja niile anyị na-atụ ma aja niile anyị chụrụ tata bụ Orie ka ọ mịtala anyị mkpụrụ. Si na ya nwụchu n'ụta nsikwa onye ka ọ ga-esi dị n'ọfọ ise. Aka m bụkwa onye nke gị nwada Agbarọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Isiokwu nji maka ya wee bịa tata bụ Orie bụ ịkọwara ụmụ Igbo mkpa ọ dị mmadụ ịchụkwa mmụọ ya na ya so. Mkpa ọ dị mmadụ ịchụkwa mmụọ ya na ya so. Na-amakwa ọkwa ka ụmụ Igbo wepụ aka n'ịgwọ ọgwụ. Maka na ọgwụ anaghị enye aka. Kama ọgwụ ya enyelu gị aka, o destroy ya ga destroy ya. Mana onye ọbụla chụkwalụ mmụọ ya na ya so, chukwu ezumezu ya, mmụọ niile ya na ya so, ma ndị chi ya o, ma ndị ichie be nna ya, ma aja na be nna ya, ma ndị mmiri ya, ma arụsị niile na-anaghị oke, na mmụọ eji egwube ngwurube nna ya, nazikwa ndị mmụọ niile dị iche iche ya na onye ahụ so wee bịa ụwa. Nke bụ eziokwu bụ na mmadụ anyị ama gịnị, mmadụ anyị amaja gị amaja. Ọdịnala na-enye mmadụ confidence and courage. Ọ bụrụ na ị bụ onye ọdịnala na-eme ọdịnala, emetesi ọdịnala ike, ịmalụ gịnị your right in spirituality. Maka gịnị na mmadụ onye na-ejekwa ije fụ gị na ọ ya akpọzi gị ofe ka ọzọ. Maka na asị gị na o nwere ife iyi emenwu, i wee jụọ onwe gị si ụta niile ị toro wee gbaa ka onye a ga-esi wee si ya na onwere ife ya emenwu, na onwere ife ya mere amount to. Ọ maka na ọ na-ege anya na mmụọ wee fụ gịnị na onwere mmụọ gị na ya so ịchụkwara echukwa. O nwere ife ndị mmadụ na-ada ama. Ọ bụrụ na mmadụ nọrọ ụta mana o doziri mmụọ ya na ya so, ị ma na mmadụ nwere ike ị na-enye mmụọ gị na ya so ihe, that mmụọ gị na ya so na work for his or her favor. Ị na-eje, ị bụrụ empty vessel, ị na-akụgharị ụta na-agagharị up and down. Isi na chọọchị nke apụta ịgbaga na chọọchị nke ọzọ, iche na ebe a nke okwu gwụrụ. Ọ bụrụ ebe a nke okwu gwụrụ. So many of us emega abandon deities eji wee gwube obodo for years. Onwe ozo onye na-pause libations to it. Onwe ozo onye na-eje achụrụ ya aja. Ọ na-eme ndị niile nọ n'obodo eje ana, ọkachasị na ndụ ndị youth. If a young guy of not up to 40 years, ọ na-aṅụgharị kai na-agagharị. Maka gịnị? Ọ na-agba ogbuo n'iru, onwere ife ọ na-ebute, ogbuo n'azụ onwere ife ọ na-ebute, n'aka nri onwere ife ọ na-ebute, n'aka ekpe na onwere ife ọ na-ebute. At a point onye ahụ adị tired, o mee gịnị? Ọ ṅụwazie mmanya, so that ka o mee gịnị? Ka o drink ewe mee gịnị? Drink away his sorrow. Mana ọ gịnị? Ọ naghọ ya. It won't solve that problem. It will not solve your problem. Nke bụ eziokwu na witchcraft power, witchcraft spirit eji eme many people, torment many people's destiny. Ma ndị ogboni, ma ndị ụka, ma ndị ka nka, ma ndị nke ọzọ niile. Ihe a niile bụ gịnị? Foreign powers ebubatago n'ala Igbo. Maka gịnị? Na ndị Igbo emego gịnị? Agbakọtago mmụọ ọdịnala azụ. Ifuzi onye ejelu gwọ ọgwụ, o weli ya bịa na-amaja gị. Mmadụ ewere ọgwụ na-amaja gị. Mana ọ bụrụ na gị na ezumezu mmụọ gị na ha so kwụkwụsị ike, nke bụ eziokwu bụ na mmadụ ya agwọ. Mana onye gwọ, o jiri isi ya bulie. Maka gịnị? Na inwego backing of your ancestors. O nwelu sometimes nna like nna akọwa ihe, ana m ama atụ.
ọ ya bụrụ ichefuo ihe m kọwalụ, ichefuo isiokwu m kwuru, ị nwere ike iji maka ihe m kọwalụ wee mee gịnị wee lụta isiokwu ihe m kwuru. Dịka ndị na-abụ ha bịa asị na mmụọ ọdịnala Igbo na ntọala ndị Igbo dị njọ, ọ dị demonic, idol worshiping, na onye ọbụla na-eme gịnị na-achụpụrụ ndị ichie ya aja, na-achụrụ chi ya na mmụọ na ezumezu niile ya na ya so aja, na gịnị mmadụ ime gịnị ịkọtara onwe ya ọkụ mmụọ, ma mmadụ ime gịnị ifesi internal destruction. Na ebee ka a gwadoro gị ya bụ ihe? Mgbe na-ajụ si ọ bụrụ na mmadụ pụta n'ụtụtụ, nna ya bụ Okeke, agbata obi ha bụ Okafọ, ọ pụta n'ụtụtụ ọsị idiot ọfụ nna ya n'ụtụtụ, instead ọ ya asịgodo nna ya good morning, ụtụtụ ọma, o wee sị gị nwa evil man na Chineke ga-akpọ gị ọkụ ihe a niile ị na-eme m, ị chọrọ, you don't want me to be useful in this life, you are the cause of every problem I'm having. It will never be well with you. Holy Ghost fire. Ọkọcha nna ya ọnụ, kparịcha nna ya mụrụ ya. Ndị Igbo tụrụ n'okwu wee sị na nwata bunye nna ya enu, ngwongwo na ngwongwo ayochie ya anya. O wee kparịcha nna ya bụ Okeke wee jezie na bụ Okafọ bụ agbata obi wee sị ya, nna anyị ụtụtụ ọma, nna anyị gọzie m gọọrụ m ọfọ ndụ. Now o wee nwezie nwa Okeke ahụ bụkwa nna ya ahụ na-agbapụta n'ụtụtụ ọsị ya, nna anyị ụtụtụ ọma, nna anyị o nwere ife mme alụlụ gị taa, nna anyị o nwere ọfọ ị agọ n'isi m ka ụzọ m tata dị mma. Now n'ime ha na-abụ nke nna ha ga na-agọzi, ọkwa nke a na-agbapụta n'ụtụtụ ọsị nna ya ụtụtụ ọma. Then nke nwa bụ nke a na-agbapụta o jee na be Okafọ wee mee gịnị, wee jee na be Okafọ wee mee gịnị, wee jee na-ekene Okafọ ụtụtụ ọma. Nke anwa ka ọ ga-abụ Okafọ ahụ bụ onye agbata obi. Okafọ ahụ bụ onye agbata obi, ọ pụta echi ọchọ ike ụmụ nke ya ana, ma ọ chọọ ike ihe o nwere. Biko nwa Okeke ahụ na-abụ ọpụta hapụ nna ya, o jekwuru Okafọ na-apọ libations to Okafọ. Biko nwa Okeke ahụ o ya enweta oke? Ọkwa mba. Ụta nwa ka ọ dị n'ọdịnala Igbo. Na-ajụ ụmụ Igbo wee na-asị ya bụ Okafọ, ọ bụrụ na ya bụ Okafọ chọọ ike ụmụaka ya ihe o nwelu, biko nwa Okeke ahụ na-abụ hapụ nna ya, o jekwuru ya n'ụtụtụ na-aba down to him, onye kenye ya landed properties ya? Ọkwa mba. Onye enwe ihe nketa na ngwurube Okafọ? Mba. Ụta nwa ka ọ dị ndị kpọrọ onwe ha ụmụ Igbo, ndị Igbo mere gịnị na-agbaketa mmụọ dị na be nna ha na mmụọ na ezumezu na arụsị niile ha na ha so, na ndị ichie ha na chi ha. Maka na ọ bụrụ ịgbaketa ha azụ wee na-etiri ha Holy Ghost fire, na-efelu ha mmiri nsọ na mmanụ ụdị aka ya na-agbanyere unu na mkpọ, na-eme ha accused of all manner of things. Ime gịnị? At the end of the day, you expect to reap from the land. You expect to reap from the land. Marakwa awalụ n'ọtụtụ mgbe, ọkachasị mmụọ dị na ngwurube nna mmadụ, ana m ekwu ya ekwusi ike, mmụọ dị na ngwurube nna mmadụ nwere ike ibute ọnwụ ike. Ọtụtụ mgbe unu che na unu mechara Holy Ghost fire ma mechi ihe niile unu mere to cast and bind, ihe a bụ mmụọ, ọ bụrụ mmadụ. Anyị ji wee bụrụ mmadụ na ebe i believe na i destroy ya, na i destroy go the mmụọ bụ ihe ịfụrụ anya ebe ọ nọ. Mara na mmụọ can take any shape at any given time. O nwere ike ịbanwu n'ukwu osisi nọ na ngwuru ahụ, o nwere ike ịba n'aja ana, any day pụta azụ ọkpa na ana, your day will be cursed. Eji m ohere a na-agwa ụmụ Igbo, ọ bụrụ na ịma na ngwurube nna gị ma na arụsị dị n'obodo gị na-emebie ya, you can lead the movement. Jee na hazie ihe unu mebigolo n'obodo. Mee necessary appeasement ka youth mee gịnị bido gabakwa n'iru. Maka na since unu mere gịnị, unu mebisiri ihe ahụ,
na youth emere gịnị ha bido webe gaba n'ihe ihe na ọ na-adịdị worst than ka ọ dị. Ya bụ gịnị na ọ dị mkpa na mmadụ dị ndụ ga-eme gịnị na mmadụ dị ndụ ga-echukwu mmụọ ya na ya so. Ọ dị very very important. Sometimes na mmụọ ndị a bụ ihe na-ebutere ndị mmadụ ụfọdụ ndị mmadụ akara oghere. Onye akpatara ịpụta ifu mmadụ oke akara oghere more than 10 times ikecha ya ịga n'afọ ọzọ pụtakwa. Some of mmụọ anụnwa na-ebutere mmadụ akara oghere. A na-akpasarụ gị ihe maka gịnị na ịchụkwarụ ha, maka gịnị na ị mere ha accuse of things they are not doing. Manakwa ma na some of mmụọ anụnwa na-ekwu okwu ya na-eso gị si na either from your maternal side or from your father's side bụ gịnị mmụọ ndị mgbe ochie ndị ichie our ancestors mee gịnị kpọtụrụ na ngwuru mgbe a na-eme gịnị slave trading. Ha kpọtụo ya si ya gịnị protect me and my children and my family and my generation. Ọ bụ na unu mee ihe ike hapụ ị na-abịa na-eme iti anyị ga na-egburu unu ewu ya eli, ọ anyị ga na-egburu unu gịnị ọkụkọ ya eli. Ụfọdụ bụ ngwuru ọ na-abụ amụọ nwa nwoke ọnwụọ, nwa nwoke ada survive, ma ụmụaka ma nwoke ma nwaanyị ada survive, ewe mee gịnị ewe kpọtụọ ofu mmụọ wee si ọ bụ na ụmụaka a na-amụ na ngwuru a wee dịbazie ndụ na ha ga na-eme gịnị na ha ga na-egburu ha ihe na-achụrụ ha aja na-agbapụrụ ha ọjị. Ọ bụ na ọ bụrụ mmụọ ahụ na o nwere ike ịma mma exist onye mụrụ gaa ya abịa. Ụfọdụ mmụọ anụnwa bụ ngwuru nwere okoro eto eto, ngwuru nwere gịnị okoro eto eto eme gịnị akpọtuo mmụọ wee na-achụrụ ya aja so that ụmụ ikorobịa na-amụ wee na-adị ndụ ka afọ ị na-enwe short life na ngwuru a. Ofu mmụọ aka ịbịa gịnị wee ame gịnị wee destroy ya and you expect you feel na ịchụrụ ha ịchụọ ha. Yes, ịchụọ ha, but those things that your ancestors were experiencing those days will return back to you multiple folds. Ya bụ gịnị na ihe nji amara ọkwa bụ ka ndị mmadụ o nwere ọtụtụ ihe ọ ga-abụ ọ na-eme na ndụ gị ejezina je egwu ọgwụ ekperizi na ekpere na-enwere isi n'ihe mmụọ na-aga ọjị nye ya ọjị, mmụọ na-aga ọkụkọ nye ya ọkụkọ. It's as simple as that. Stop shouting Holy Ghost fire. Maka gịnị you are raining more curse on yourself. The more you are accusing those entities of powers with you, the more you are raining and bringing more curse on yourself. So na ihe ka mkpa bụ na gịnị na mmadụ ga-eme gịnị gbagodo afa miri emi, ịgba very deep afa malụ gịnị mara ife dị n'ụzọ gị, mara ebe ya ebido. O nwere some people na-ata afụ today ọ bụrụ gịnị aja na be nna ha na ha recognize be ha aja na be nna ha for the first time. Ọ bụrụ a simple thing. Gbaa family emi mara ihe dị n'ụzọ gị, mara ife ọ ga-abịa ime gị ime ka ịchake. Ọdịnala Igbo abụrụ ọgwụ. Onye ọbụla na-eme ọdịnala na-eme gị na-asọ nsọ ana. Dibịa na-eme ọdịnala na-asọ igwe ọgwụ ma igbu mmadụ. Ọ bụrụ ife ọjọọ. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụ na o nwere ife na-aghọtara gbasara ihe nkụziri tata ma ihe ndị nna-akụzi bụ na mbụ ma ọ bụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo ma na ịchọrọ ka agbaalụ gị afa ma ọlụ ọlụ gị ọlụ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka emesịa ọnụ.